Igbo nwe m ekenekwanụ m tata ndị Igbo nke m. Ama m na anyị apụtasigo tata, mụ na unu nọ close up and direct. Yes, so ebughali egwu ebughali ọnọdụ. Ekenekwa m unu. Ama m na m emego late, dịka emego m ọtụtụ late, mana nhazi ka m nọ ya. Udo dịla anyị. Aga m abanye n'ozi ma n'agbanyere n'etufuru oge. Tata anyị ka nọkwa na Isaa. Anyị ka na-akọwakwa maka Isaa. Anyị ka na-akọwakwa ozi gbasara Isaa. Anyị ma na Isaa anyị na-alụta aka n'isiokwu anyị n'ime Isaa anụnwa abụ ise na abụ n'ihe ya ka anyị nọ wee ghọta nọ Isaa ka a na-ekwu. Welụkwana ya wee na-atụsa ife niile gbasara ọfịa ji ọkụ. Ekenekwa m unu. Isiokwu njibịa tata bụ Ndu Isi Aku. Ndu Isi Aku. Ọ ife ndị Igbo gwara anyị, ọ ife Igbo gwara anyị na ndụ bụ isi akụ. N'izu ụka gara aga, ebe m kpatụsịla aka, anyị kpatụla aka ife gbasara agwụ otu isi enyi, mkpọkwala agwụ isi enyi, si na ya wee banye n'okike n'ube ọka n'ube. Ife ndị a ka anyị kpatụsịla aka maka na anyị ma na anọ n'ime ọfịa ji ọkụ, n'ime ọnwa ahaji ọkụ. Ọhaji ọkụ anyị na-ekọwa maka ya bụ ife gbasara ndụ ndị Igbo, ife gbasara ọdịdị nke ndị Igbo. Dịka anyị si malụ na anyị si n'isii wee bata n'Isaa. Isii anyị ma na ọba agwụ, anyị ma na agwụ kpọ ndị ozi. Ọ si onye akpọrọ ya kpọọ ibie. Ọra agwụ isi ọra ndị dị iche iche so fa na agwụ ya alụ ọlụ, mana fa bụkwa agwụ dị n'iche n'iche. Ọnya ka fa ji bụla ọra. Ọ n'ebe a ọnya ka anyị na-akpatụsị aka ya ka anyị ji si na izu gara aga na-ekwute maka agwụ otu isi enyi si na ya banye n'okike n'ube, maka na amụ ya dịka okike n'ube. Okike n'ube ya nwa bụ nne ụzụ. Nne ụzụ bụ ọkụ ka o ji alụ ya na nne ụzụ. Ebe m na-akpatụ aka n'ebe a bụ ọkụ, ụzụ na ọkụ. Okwute site n'ebe afọ abata n'okwute, si n'okwute wee nweta igwe, si n'okwute nweta igwe. Ọ igwe ka Igbo ji wee nweta ife niile eji alụ ọlụ ubi, ọlụ ugbo. Ọlụ ugbo a na-alụ bụ n'ebe n'ọfịa. Igbo bụ ụmụ ọfịa, Igbo bụ ndị ọfịa, Igbo bụ ndị mmalite fasite n'ọfịa. Ọnya mkpata anyị ji wee kpata aka maka agwụ otu isi enyi, maka na ọnya nwa bụ onye webatala onyinye esi na ya wee nweta ife niile eji alụ ọlụ n'ubi, ife niile Igbo eji wee nye onwe fa nni n'ubi. Maka na anyị nọ n'Isaa. Isaa anyị nọ na ya na-ekwu maka ọfịa ji ọkụ. Ọfịa ji ọkụ ọ bụrụ mkpịsị aka na mbụkwu ka eji abụpụta ọkụ. Ife ndị a niile ka anyị ji wee kpatụ aka ka anyị wee ghọta na ụwa ndị Igbo bụ n'usoro. Ifekwula ife akwụdebie nke a gasịa nke a ga ya na anyị na-ekwu maka ọfịa ji ọkụ maọbụ na ọfịa ji ọkụ. Anyị ma na ọkụ ndị Igbo malitere n'ọfịa. Anyị ma na ọkụ ndị Igbo malitere n'ọfịa, ma na aka na-eme ọfịa ọbụla ụlọ, aka mere ọfịa ọbụla ugbo, wee wepụta ife dị iche iche a na-eli eli. Ọ ife eji alụ ọlụ ugbo gbasalụ ife gbasara igwe, ebe igwe si bịa site n'okwute, ebe amamife okwute si, ebe amamife na okwute na a ga-esi nweta ube. Ebe a ka anyị ji kpata aka maka nne ụzụ. Nne ụzụ nyela aka inye akọ na uche ịghọta na ọkụ na okwute ka a ga-achaze wee nweta mma na ọgụ na ube na ife ndị ọzọ eji alụ ọlụ ugbo a ga-eji wee mee. Maka na
ọhaji ọkụ bụ okenna si anyị bịa anyị gbakwute ya na ya nọ n'ọfịa ka anya anyị onyinye anyị bịa n'ọfịa na anyị tinye ofu ọmụwanye mmaji kwụrụ mmaji ọnyanwa bụ ebe anyị nọ maka na a na-ekwu maka akụ ka anyị ghọta na akụ na ọmụmụghị na itinye ofu ọka ọmịali ukwu ọka mụnyeli aka ọka na-abụ etu aka ọ dị na ji ya na ebe a ka ozi agha dị taa si abịa taa ebe a ka ozi ma na-aga tata maka nọọ dịka m si kwu ịsaa ndụ isi akụ isi akụ ka anyị nọ na ya isi akụ ka m ji maka ozi a tata wee bịa ka m weghachigodo anyị n'oge gara aga 2018 maka na ama n'oge m na-enye nkụzi a 2018 na mkpatụsịrị aka lekchọ nyelu nkụzi nyelu na ikwe na ịgụ oge bekee nkụzi nyelu on the 15th of July 2018 ị ga-age nkụzi a ọ na-aga ilu ebe olu na 32.19 to 40.42 ị ga-afụ n'ebe a na m na-akọwa maka ife gbasalụ ụlọakụ na nsogbu ife gbasalụ nsogbu na ụlọakụ 2018 ka nye lecture enyesia m nkọwa maka na m na-enye ozi m enyesia m ozi ma emesi onye ndu Nnamdi Kanu bịa kwuo okwu gbasalụ ụlọakụ na ego na imechi mana enyesigo m nkụzi a bifo nke a wee mee kedu ife nji akpatụli aka achọrọ m ka anyị weghachi onwe anyị maka na anyị nọ n'ọfịa anyị nọ na ọhaji ọkụ anyị nọ na nkụwa ọnwa ịsaa ụmụnne m ekenekwa m unu bụ ndị nọ n'ụlọ tata Lilian ekene gị anya anyị ekenekwa gị nwanne m ya na onye maka anyị nọ ya tata ka m wee sị ka m weghachikwa anyị azụ maka na mba na-asụ n'onu onwe ife Igbo ji dị iche na nwa bekee ife nwa bekee dị iche n'Igbo ebe ọ bụ na anyị nọ na ọhaji ọkụ na ọfịa ji ọkụ mgbe gara aga ya agụgo iwu ufe ji ọkụ gbasara iwu kịta anyị nọ n'ime ịtụsakwazi gbasalụ teknọlọji nka na ụzụ maka nka na ụzụ a o ji wee bịa ọnya ka anyị ji wee kpatụ agwụ ụtụ isi enyi maka na nka na ụzụ o nyere anyị ka anyị ji wee nwee ike iji ịba n'ọfịa wee mụọ ọfịa o wee bulu ugbo anyị wee si na ya wee nweta ji wee nweta ede mana ka tupu anyị abanye na ya ka anyị ji ya kwara nkụzi nye 2018 ebe m na-akọwa maka ụwa nwa bekee maka na m jikwa nkọwa okike ụwa Igbo na-akọwakwa okike ụwa nwa bekee oge m na-ekwu maka Chronos complex ọ bụ na anyị chọọ ka anyị ghọta onye Chronos bụ ịma na anyị ga-echi ya kwa azụ n'ozi a m zi n'ime 2018 n'ime Julaị oge m na-akọwakwa maka haji ọkụ mana anyị ma na Chronos complex na-akọwala anyị ife kpatalụ ụwa nwa bekee ife kpatalụ nwa bekee omume ya na agwa ya jide etu ọ dị anyị ma na nsogbu fa bụ enwe anị mmadụ ga-asị onwe ndị na-enwere anị fa nwere anị kama na nsogbu bụ naanị fa bụ anị ice ọnya ka fa ji wee gwa ya na fa bụ children of fire and ice naanị fa bụ anị ice naanị fa bụ sọsọ mkpụrụ mmiri dajuru ya ọma mmenwu nri ụdị emepụta nri ọbụnadụ nke tata ụdị emepụta nri maka ya ka fa ji nweta teknọlọji fa ji emepụta nri site n'iji ife dị a na-akpọ greenhouse wee mee nri nke a bụrụ na fe nwere anị na fe nwere nri na fe nwere mmadụ ị ga-asị ka ka fa si dị enwe na nri nke a bụ eziokwu onye ọbụla ghọta ụwa nwa bekee ma na fe nwere nri fa niile si n'obodo ndị dị iche iche n'ụwa ndị dị iche iche wee bịa etu a ka ọ dị na mmadụ na-abịa na mmadụ na fe riro nne n'ọgụ ọnụ maka na fe nwere ọmụmụ abara ụba na fa ya na fe nwere mmadụ fe nwere nri fe nwere anị ife a wee nyefe ife akpọ Chronos complex maka na complex
bunyanwa na-ebute nsogbu na nghasa na nwa bekee na-awaghalị n'ụwa wee sị ebe ọfụna anị dịka m si kọwa na ọtụtụ obodo ama maka ya tata. Australia ọbụrụ nwa bekee nwee, New Zealand ọbụrụ nwa bekee nwee, America ọbụrụ nwa bekee nwee, mana tata na ofe anọchizila ebe a maka na etufasizi wee nọdụ kịta. Ya na anyị ma na Caucasian aggression, Kronos complex, Caucasian aggression, the same people na ndị nwa bekee anyị na-ekwu maka ya na nsogbu fa na mkpagbu niile fa na-enye ndị ụwa bụ maka etu ụwa nke fasidi, maka na ụwa fa agba aka, ụwa fa eju anọrọ n'uju, fe nwere ike maka na anị fa dị eme nni, maka na fa bụrụ ndị ụbọ ọmụmụ nọdụkwa n'ime fe nwere nni n'onwe ya. Mana anyị ma na 300 years na nnukwute agụụ bụ fa yakwalụ nnukwute ọya n'oge nke tele aka. Anyị ma na ime oge a na fayalụ nnukwu ọya faya nyekwalụ fa nsogbu, maka na ndị na-enwere ezigbo anị fe nwere mmadụ wee yọkwa ọya nọdụ n'ime ndị be anyị. Ndị mbụ ndị nke anyị bụ ndị fakpọrọ Afrịka n'ikpeazụ tupu 14th century bụ ndị bịa melie fa. Dịka anyị ghọta n'obodo anyị nọ n'ime dị iche iche bụ obodo nwa bekee na ndị ojii, ndị nke anyị ebibuga ebe ọnya ka nji na-ekwu sị ị na-atụ nzu na-awa ọjị na-atụ edo ka ịghọta na ndị ichie na-akpọ n'ebe afọ ịnọ, maka na ndị nke anyị bụ ndị nke bụ ụzọ wee nọ n'ebe afọ ịnọ kịta. Ya na ndị a niile anyị na-ekwu maka na 14th century na fa nwee nnukwu ndị anyị ma na ndị dịka ife dịka ịbata na Europe, anyị ma na a ga-agwa ya maka the Moors. Ndị a bụ ndị chịrị ndị a bụ ndị nyere fa amamife, bụ ndị nyere fa ọtụtụ ife fa ji wee kwụrụ tata. Ya na ụwa nwa bekee ọ bụ na ewepụ ndị ojii n'ụwa nwa bekee ama ndị etu ọ dị, maka na fa amanye onwe fa nni, maka na fe nwere anị, fe nwere ọmụmụ, fe nwere nni. Ị ga-asị ka ife m ji ekwuli ife ndị a niile bụ maka na anyị nọ n'ịkọwa ife gbasalụ ọfịa ji ọkụ. Anyị nọ n'ọnwa nke ịsaa, anyị nọ n'ịsaa ka m ji maka ya na-akọwa maka ọfịa ji ọkụ ka anyị wee ghọta ife ọ bụ, maka na ịghọta ụwa ndị ọzọ iwee ghọtazie ụwa iwee karịsịa alị. Dịka m sikwu na-asị ka m gbanwee ọnọdụ tata, maka na agbanwe egwu agbanwe ọnọdụ. Ana m ekenekwa unu ndị mụ na fa nọ tata, oge chukwu ekenekwa gị. Ya na anyị ma na pope, anyị ma na pope gwalụ maka ifi mmeli ndị nke anyị meli ifa before 14th century. Ya maka pope ji wee gwa ndị nke fa during that 14th century say ọ gwa ndị Portugal na ndị Spain na facho ka fa melie ndị Afrịka, na facho ka fa melie ndị Afrịka, kputue ndị Afrịka, kputue fa kpụọ afa naanị. Nya nke a mere na o jilue na 1450 to 1455 ọ gwafa sị na ọ chọọ ka agbanyụọ ọkụ ndị Afrịka ka Afrịka baa n'ọchịchị. Nya na ọchịchị anyị ma tata fa na-akpọ ndị Afrịka, anyị ma na fa na-asị na ndị Afrịka bụ ndị dark continent ọchịchị. Elofu na nọ kọntinent a nọ ndị a bụ ndị meefa fabụli ifefa bụ kịta meefafa na-alụ ụlọ, maka fa na-ebibu n'okpuru anị, meefafa na-eli nri, meefafa na-eyi akwa. Fa wee gbanwee ọnọdụ fa etufa si wee nkwado si na fa ga-emechi ife ndị ojii. Ọ ife aka popu gwa ndị a mee olue na 1415 to 1455 fa wee malite ije. Ọ gwa afa si ife ọbụla bụ spirituality nọ n'Afrịka na ọ chọọ ka ewepụ ife ọbụla bụ culture, ife eji malụ ndị Afrịka
ọdị ifefa ji bụrụ ndị fa bụ na ọ chọ ka ewekwa ife ọbụla bụ etu fa si ebi ndụ, ife ọbụla bụ etu anyị si ebi ndụ na ife ọbụla bụ ejiri mara anyị nọ ife ndị a ka a chọ ka imebisie. mgbe ọ na-asị na ya chọ ka o menyụọ ọkụ, ọ nke abụọ ka ọ na-akụ maka ya. onye kwuru ife a bụ popu, onye kwuru ife a bụ popu. o popu gwara fasifa ma enye etu a na ọ chọ ka ewelu ndị ka anyị welụzie ndị nke anyị wee gbala uru ya na nke a bụ kafa wee bọlụ ọchịchị ndị nke anyị chefa. mana ọchịchị ndị nke anyị chefa atịrọfụ ọchịchị nchigbu fa chọọ ichenụ. mana nke a bụ kafa wee bọlụ dịka etu si wee malite n'ozi ma mkpọli asị na Kronos complex. kedu ife kpata njikpa ọnya Kronos complex? ekwu m sị na anị fa adịrọ mma, na ụwa fa adịrọ mma, na fe nwere anị, fe nwere nni, fe nwere ọmụmụ. maka ifie echiche fa na akparamagwa fa wee dị iche ya na ọ bụrụ na anyị na-ekwu maka teknọlọji ka anyị wee ghọta na ebe anyị na-ekwu maka ahaji ọkụ, na-ekwu maka nka na ụzụ, maka nọọ n'ụzụ ka anyị maka na ahaji ọkụ a ka m ji wee bata n'ụzụ. ụzụ bụ nne ụzụ, okike n'ube nne ụzụ. n'ụzụ a na-ekwu maka ya ọnya ụzụ ka Igbo ji wee nweta ifefa ji wee na-enyelu onwefe aka, na-enyelu ndụfe aka site n'ọlụ ubi na ọlụ ugbo. ọlụ ubi na ọlụ ugbo bụ ife gbasara ọfịa bụ ọfịa ji ọkụ. kedu onye nwe ọfịa? kedu onye bụ ọfịa ji ọkụ? ọfịa adụ bụ ka anyị na-akpọ arọ ji na arọ ede. arọ ji na arọ ede ọnya ka mmalite okwu m tata ji wee bụrụ sị ndụ isi akụ. ya na ọ bụrụ na anyị na-ekwu maka ndụ isi akụ, ọ ga-enwe ife ga-edebe ndụ, ife olili ga-edebe ndụ, ife olili a ga-edebe ndụ ka anyị na-ekwu. kedu ife eji ewepụta ya? nka na ụzụ anyị na-ekwu maka ya bụ nne ụzụ site n'okike na ube bụ agwụ otu isi enyi. agwụ otu isi enyi bụ gịnị? agwụ. maka na oge gara aga na anyị kwuru maka onyinye agwụ. anyị kọwaa ka ndị Igbo si wee bụrụ ndị si na ọlịlị bụrụ ndị ga-ebi ebi n'ụwa wee na-ajụ kedu ka fa ga-esi nọ. agwụ si na m ga-eje ka m jee zikofa, o wee na-abịa kpọlụ ụmụ uzi site n'uzi ka anyị si nwee isii. maka na agwụ bụ isi ọra, akpọ onye isii. mana akpọ onye isii ọ bụrụ ịkọwa maka uzi, maka na uzi bụ onye nkuzi, ya na agwụ bụ onye nkuzi. ya na anyị na-ekwu maka ụzụ, nka na ụzụ ka anyị ghọta na amamife a dịka m si kwu. o nwero ndị kọwalịa Igbo, agwụ kọwalịa Igbo. kedu ka anyị si wee malịa? ọnya maka anyị na-akọwa tata etu anyị si akọwa ya, ka m sikwa wee na-enyekwa anyị ntụziaka ozi nzi na 2018 ebe nkwulu okwu wee na-ekwu maka na on the 15th of July 2018 na a ga-enwe nsogbu ụlọakụ. oge m na-akọwa maka gịnị? ahaji ọkụ n'ime ọnwa ọfịaji ọkụ akwa ka m na-akọwa ya sị na a ga-enwe nsogbu ife gbasara ụlọakụ, ife gbasara ego. ezisie m ozi a, onye ndu bịazi ya lee anya ndị mmadụ. mana ọnya ka anyị nọ n'ime tata maka na nwa bekee gwara ndị Igbo si gbaghalụ ji gbaghalụ ede ka anyị jebe akwụkwọ. maka ifi that same thing na-akụwa maka ya Kronos complex na fe nwere nni, na fe nwere anị, na fe nwere mmadụ. gịnị kpatara ya? anị fa bụ is iced over. so na nwa bekee chọọ iwepụta nni ife niile fa mụtazi maka na ji na adụ esiro n'ụwa nwa bekee, nduku poteto esiro n'ụwa nwa bekee. ọtụtụ ife ndị anyị na onwero nke si n'ụwa nwa bekee maka na onwere ife anifa na-emepụta nwu. ya na tupu anife emepụta bụ ife fa ga-agbanwegodu site na teknọlọji. mana bifo feluo na teknọlọji fa ga-ama n'ife dị ife a na-eli maka na ife fa na-elikarị oge abụ anụ a na-esiri esi. maka fa bụ ndị bi n'okpuru anị, fa bụ ndị bi n'ọgba.
ọgba nke a na-akpọ cave. Fada apụta kaba n'inu anyị, fada alụ ụlọ ọ site na mmekọ fa na ndị nke anyị nwere, dịka m si kwu, before 14th century, mgbe ndị nke anyị chefa ka fa ji malụ na a na-alụ ụlọ. Fada alụbụ ụlọ, fada anụ nwaanyị, fada edina nwaanyị ka nwoke na nwaanyị si dina, fa na-agba ka anụ ọfịa, fa na-ebi ndụ ka ụmụ anụ ọfịa. Maka na gịnị? Ọ mgbe anyị na-aga ka anyị ga na-enye nkọwa ka anyị wee ghọta na ndị ojii dị iche na nwa bekee, anyị na fa bụrụ ofu. Maka ifi this Kronos complex anyị na-ekwu maka ya, maka ifi na etu ọnọdụ si wee delufa, maka ifi etu ụwa si wee delufa, maka ifi na fa ekwugo na fa ga ebe ọ bụ na ndị ojii chefa na fa na onyinye okike nyere anyị erika, okike nyere anyị ọmụmụ, okike nyere anyị ụba, okike nyere anyị ndụ, okike nyere anyị anị, okike nyere anyị nni. Ọ maka ya ka m ji wee kwuo maka the aggression, the Caucasian aggression, na aggression fa akparamagwa fa ịwaghali na-emebisi ụwa ndị ọzọ, ịwaghali na-ewelu ife ndị ọzọ bụrụ nke fa, bụ maka na fa nwere, maka na ife na fa nwere na onwekwuru ka fa ga-esi nwe. Ọ bụrụ na fa ejiri anya ike wee napụ, onwero ka fa ga-esi nwe. Ọ bụrụ na fa ejiri anya ike wee napụ, onwero ka fa ga-ejili. Council of Cardinals in the year 1457 bịa nọ nzukọ na Holland. Nzukọ afame na Holland gbasakwala ife a popu gwa afame na facho ka emenyu ọkụ ndị ojii. Kedu ka fa ga-esi menyu ọkụ ndị ojii ka ndị ojii wee bụrụ ndị atụghalịla atụghalị, nọdụ n'agụụ, nọdụ na-enwele ife ọbụla, nọdụ n'aka nkụchasị. Ọkụ afa ọ na-ekwu maka ya bụ ụzọ ụwa ndị ojii, mkpọrọ culture, way of life and spirituality. Etu ọbụla maka na ndị ojii etu fasi wee nwee nwekọ n'okike ka emefa ka fa lofusie ife ndị a niile. Nyawa ka o ji wee gwafa in 1457 na nzukọ afa nọ na Holland, ka o ji wee gwafa na fa ga-atụghalị ndị ojii niile ma afa ma anyị aghọọ ndị ụka, na fa ga-enye anyị Christianity. Maka na okwu bugoli na ọchọ ka anyị niile ka fa mee ndị ojii, ka anyị bụrụ slaves, ka anyị bụrụ ndị fa ga-enwezi enwe na-achị ka atụrụ. Ife niile bụ nke anyị abụrụ nke fa. Ife ndị a niile bụ ozi nzi na 2018 ka m na-alụtụkwa aka. Kedu ife m ji alụtụ aka? Maka na ọ dabakwa n'ife a na-akwokwo n'ofu ozi a na-ezikwa n'ọnwa Ifejiọkụ ka nka na-ezikwa kịta, wee na-eme ka anyị nwee nghọta mili emi. Maka na tata ka m na-eweta ya bụ ozi n'isi njedebe, tata ka ọnwa nke a na-agwụ. So ọ gwa afa na a ga-ewepụ ụzọ niile bụ ụzọ anyị ji bụrụ ndị anyị bụ, wee maa ya bụrụ ndị na-amara ife. Ya na afụfụ anyị na-ata taa na mkpu anyị na-eti taa, ọ bụrụ tata ka o bido. Ife a bụ ife akwadola akwado kamgbe o wee na-edebata. Ọ nke akpata na mgbe gị nwa na-ege ntị dị n'obele, mgbe mụ nwa na-ekwu okwu dị n'obele, mgbe nne m dị n'obele na nna m, mgbe nne gị dị n'obele na nna anyị, ọfa na-ekwu si na ife na-esi ike, mana fa nwụrọ na ọ ga-abụli oge ife dị mma. Na kịta ka obodo bụzili ya igwe, kịta ka obodo bụzili ya igwe. Maka na chi na-efo nwa bekee a na-ewepụta ife niile bụ atụmatụ obu n'obi na echiche ya. Na mgbe ọ si fa na fa ga-eme anyị ka anyị rapụzie ụwa nke anyị, rapụ usoro ndụ nke anyị, mee anyị niile ka anyị bụrụ ndị ụka. Ife ọ na-ekwu bụ ife ọ na-achọ bụ ife afọ okwu na ọchọ ka o menye ọkụ anyị. Maka na ọ bụ na ewepụ, ọ bụ na nwa aga amarọzi na ọba agụ, ọ bụ na ya amarọzi usoro ndụ nke anyị, na ya amarọ ụwa nke anyị, na ya amarọ ka anyị si akọta nri,
nke a bụ na agụụ ya agụ anyị ọnya ka o jigwa anyị gwọọ n'ụka ka fa ji bubatala anyị ụlọ akwụkwọ wee kwuo sị gbaghalụ ji gbaghalụ ede jebe akwụkwọ ị na-eje akwụkwọ ịgụsị akwụkwọ inweta ọlụ ọnwa n'ọnwa a na-akwụ ya ụgwọ ọnwa tupu ọnwa agwụ izuụka na-elu mkpụrụ izuụka na-abụ ego ya agwụgo nke bụ agụụ ji dị Igbo ifugie kịta dịka m sikwu on the 15th of July 2018 oge m na-ama ọkwa na anyị ga-enwe nsogbu ego na anyị ga-enwe nsogbu n'akụ na 2023 2018 19 20 21 22 23 for 4 years down the line ọkwa abịa na mmezu maka na ife niile nwa bekee ife niile anyị na-agabiga ọ bụrụ ife eme nke tata nọọ ife nwa bekee kpasigoli nkata adebe ya na mgbe ọ si fa na fa ga-eme anyị ka anyị bụrụ ndị ayịyọ ka anyị bụrụ ndị na-enwere ọnwụ ka anyị bụrụ ndị enwe ka anyị bụrụ ndị na-ekpochapụ ụzọ anyị mgbe ọ si fa mgbe fa mere nzukọ anyị 1457 wee kwue na a ga-akọnvat anyị niile ka anyị ghọọ ndị ụka Christians onye na-aghọtara oche na o nwere onyinye nwa bekee nyere anyị n'iji ime ka anyị wee bụrụ Christian mba ife a bụ ife ọgwụ afa mee ka fa wee bee anyị ka anyị wee ghọọ ndị oru dịka o sikwu before ọgwụ Poland and Spain that they must reduce Africans to slaves. So no ife a bụ ife ọ na-akwu wee lue na 1445 to 1455 ife niile ndị a ọ na-ekwu osefa gbanyụa n'ọkụ nda ka fafudebe ife ụwa ndị be anyị wee ghọọ ụwa gịnị ụwa ọchịchị ọnya kpatara na fa na-ekwu maka Afrịka pasi na that continent maka na ọ alụ akpala akpa wee na-ekwu na oge na-aga na-ewepụtakwali ya na Kronos isi na fa ga-eme anyị ka anyị ghọọ ndị ụka bụ ofu okwu a mkpu oge mkpọli ya Kronos complex Kronos complex na okwu na iji teknọlọji ife ọfụdebe n'ụwa nghọta fa n'ụwa bụ na a ga-eji teknọlọji wee melie ụwa nke gara aga wee welu teknọlọji ofu teknọlọji akịnị wee kpue ụwa nke na-abịa abịa iru naanị kedu ife nji wee nye atụmatụ maka na mkpatụla aka na nka na ụzụ maka na ọ bụ na anyị nọ na ahaji ọkụ iwu bụ na anyị ga-akpatụ aka na nka na ụzụ maka na anyị na-ekwu maka ụmụọfịa anyị na-ekwu maka ya bụ ụmụọfịa adụji ụmụọfịa adụji bụ ụmụ gịnị ụmụ arọ ji na arọ ede bụ aka ndị ichie si na ya nọ n'ọfịa anyị gbakwutie ya na tupu alụbụ ụlọ tupu inwe obodo tupu ị na-ekwu maka nna tupu ị na-ekwu maka nne ị na-ekwu maka ndị ichie na-ekwu anyị na-ekwu maka isi ndị ichie ndị ichie ya anyị je na-achebe kedu mgbe nna anyị Igbo pụtara kedu mgbe nne ya Igbo pụtara maka na ị nwere ike ichelue achọba na onye bụ nne ya Igbo achọba na onye bụ nna ya Igbo maka na ndị a bụ ọfịa ndị a bụ mmụọ mụ na gị nọ tata bụ ụmụadụ anyị na-ekwu maka ya bụ ụmụdoladụ ọnya ka m ji na-agụ egwu na-ekwu maka nke a bụ isi iji mgbakwasị nke a bụ isi ede mgbakwasị bụ ife na-adụ adụ ndị mfunenu ndị mfunani ndị fa na-anị iwe malite ndị ma na-agụ nwoge fa ndị ma na-asị nwunye nne fa na nna fa ya na anyị fụrụ ọnwa anyị etu anyị si fụ ọnwa anyị taa ife anyị ji na-achọ ịkọwa maka nna Igbo na nne Igbo bụ maka na anyị na-achọ ka nkọwa anyị daba na nkọwa nke nwa bekee mana nkọwa anyị gba ndaba na nkọwa nke nwa bekee maka na anyị na nwa bekee abụrụ ofu ndị nwa bekee dị iche ndụ nwa bekee dị iche ụwa nwa bekee dị iche ụwa anyị na-afa abụrụ ofu agwa anọ anyị mụta
mepụtara nwa bekee ị ga-ekweta mana ịma nkweta mana gị nwa na mụ nwa na ndị ichie nwanyị nwe mụ na gị na arọ bi na agwa anyị na-ekwu maka ya na agwa anyị na-ekwu maka ya ịma nyenwu nkọwafa n'ebe anyị si gbakapụta ọnya ka o ji wee kwuo na anyị bụ isi ji gbakwasịla agbakwasị na isi ede gbakwasịla agbakwasị anyị bụ ụmụ inine ka ife bụ ụmụ inine organic beings o ife anyị na-ekwu maka ya kịta ya na ọgwụ afa na fa ga-ewepụ ndị a bụ organic beings ụmụ inine na fa ga-ewepụ fa kpụghalịa ndị ọzọ kee ndị nke fa maka nọ ndị a bụ ụmụ inine bụ ndị kee fa nwa bụ nwa bekee mana ị na-aga ịchọọ ime nchọpụta ịgakwa mee nchọpụta kedu ife anyị ji ekwu maka ife ndị a niile ife anyị ji ekwu maka ya maka na anyị nọ n'ọha ji ọkụ so tata ka anyị na-ekwu na ọfịa ji ọkụ na onwe na-ebukwa nyanwa ọfụrọ igbo ndị nke anyị ụmụaka afụrọ ụzụ nka na ụzụ dịka ife a ga-eji wee kpochie ụwa dịka ife a ga-eji mebie ụwa dịka ife a ga-eji mebie ụwa gara aga meekwa nke na-abịa abịa osiwanye ike nke a bụ etu Kronos complex si wee fụa na nka na ụzụ bụ ife a ga-eji wee mebie ụwa nke gara aga n'ụwa nya kọghalị akụkọ maka ụwa gara aga n'ụwa nke na-abịa abịa mee nye osiwanye ike ya nwere mgbe Kronos complex ji ekwu n'ụwa ya dị mfe mba ife ọ na-ekwu bụ n'ụwa ya na-esiwanye ike ụwa gị ụwa mụ ụwa nwa bekee na onwe ọ ya na-esiwanye ike ọ ife akafa dị teknọlọji ife etufasi ghọta teknọlọji mana nwa inine ụmụ ọfịa etufasi wee ghọta site na haji ọkụ ife ọ na-agwa anyị bụ na iji nka na ụzụ wee mee ka ụba ndịdị ka ụba ndịdị ụdị ka ụba mmadụ dị ka ụba nghọta dị ka ụba amamife dị ka ụba uto dị ya na ọfịa ji ọkụ na ahaji ọkụ na-ekwu maka uto na ndụ na ọṅụ na ndigide ife ọ na-ekwu maka ya mana Kronos complex ife ọ na-ekwu bụ ife dịwa gị iche tata ebe anyị na-enenye anya bụ ụwa nke anyị ụwa nke ndị Igbo agwa gị sị liadụ ka ịdụ onwe kedu ife ọ na-akọwa anyị ma na anyị na-ekwu maka ọfịa adụ ji na ede arọ ji na arọ ede kedu ife o ji kpọọ onye adụ ọ bịa sị gị lie adụ ka ịdụ onwe ka ilie adụ ka ịdụ onwe maka na ili adụ anyị na-ekwu maka arọ binagụ na-ekwu maka ọfịa ji ọkụ maka na anyị manụ arọ ji na arọ ede bụ mmụọ nọ n'ọfịa ike o ji eme ife bụ nji ọkụ ike o ji ebute ụba na ọmụ bụ nji ọkụ mana anyị mana ji anyị na-ekwu maka ya abụrụ ji mụ na gị na-eli tata anyị mana ji mụ na gị na-eli tata abụrụ ji nke na-enye akọnuche na-enye ụmụ inine akọnuche dịka anyị si ma n'oge nke ụmụ ndị mmiri na ife ndị ụmụ mmiri na-eli bụ ife ọṅụ ya ka Igbo ji atụ nkwụ mana tupu ndị mmiri a na-amụta ndị bụ ụmụadụ tata na fa bụ ụzọ wepụta kuku nduku bụ ekeleko mesizia n'ikpeazụ ụmụadụ wepụta adụ ji adụ abụrụ ji anyị na-eli kịta abụrụ ji dị anyị na-eli nke bụ eziokwu na mụnwa bụ Ngozi Chukwu ka elibe adụ mana adụ bụ nnukwu nni ife ndị a niile bụ ife kpata Igbo ji wekpu iro naanị anyị na-akọzi ji maka na ji na-ebu ibu mana adụ bụ nnukwu nni
nya ka o ji gwa anyị lie adụ ka anyị duo onwe anyị. Kedu ife ọ na-agwa anyị ebe a? Ọ bịa gwakwa anyị sị na ndụ bụ isi akụ. Ndụ bụ isi akụ. Nke a na-akọwa na ndụ na adụ nwere ifefa bụ ofu ife. Na ndụ na adụ bụ ofu, maka na etu a ka Igbo si ezobe ọtụtụ amamife n'asụsụ Igbo na-asụ. Ya na ili adụ ka ịmala ife bụ ka iwe nwa akọ na uche. Ọ na-akọwa na ife elile eli na-eweta amamife. Ife elile eli na-eweta amamife, na-eweta akọ na uche. Na ilie ife dị mma, amamife na akọ na uche aba ụba. Ilie ife dị njọ, na-ewepụ akọ na uche ewepụ. Ọnya ka popu ji wee nye ọdọ onye si na ọ chọọ ka ewepụ agbanyụ ọkụ anyị, ka agbanyụ anya ka anyị bụrụ ndị nọ n'ọchịchị, ka ewepụ ụzọ ndụ anyị, ka ewepụ amamife anyị, wepụ akọ na uche, wepụ etu anyị si aghọta ụwa, ka nghọta anyị wee dị emi n'emi, ka anyị wee ghọọ ndị eji agbala uru. Maka na ife okwu si mee, o wee buru ụzọ si mee anyị ka anyị ghọọ ndị ụka, ka anyị bụrụ ndị Christians, ka anyị wee dị enwere ike iso usoro ndụ anyị. Mana anyị ma na agwala anyị na anyị lie adụ anyị adụ onwe anyị, akọ na uche abịa. Nke a bụ na anyị solu usoro ndụ, usoro okike, usoro ụwa nke anyị, na anyị ga-abụ ndị ga-enwe onwe, anyị ga-abụ ndị ga-ama ife. Maka na amamife bụ ndị ifejanwa na-ebute inwe onwe. Ọ gwara anyị si anyị lie ose na abụ ka anyị fụ ụzọ. Mana ama na atụala ọmala atụala ofe ka ofe bụ ọfịa. Anyị lie ose na abụ ka anyị fụ ụzọ. Anyị ma na ndị dibịa ji ose na abụ afụ ụzọ. Mana ife ọ na-agwa anyị bụ na ịsaa, maka ose na abụ bụ ise na abụ, ịsaa, ka anyị ghọta na ịfụ ụzọ na amamife na akọ na uche na ife ndị a na-abụghị, na ife ndị a na-abụ bụ ife anyị ga-enweta ma ọ bụrụ na anyị na-eso ụzọ nke anyị. Mana anyị ma na Chronos complex, anyị ma na aggression of nwa bekee, anyị ma na mmeli ife popu ji wee nye ọda wee sị na ọ chọọ ka eme anyị ka anyị bụrụ ndị eji agbala uru, ka anyị bụrụ ndị ma na-enye nwe onwe anyị nne, ka ekpo ụwa anyị iru na anị. Ọnya ka eji si nye anyị nghọta ọzọ, si nye anyị okwukwe ọzọ. Maka na okwukwe ife mmadụ kwetara na ya bụ nyanwa ga-ekwu etu echiche esi dị, na ife ọ na-akwadobe maka echi. Ya na ụmụ Igbo bụ ụmụ ọfịa. Ọfịa na-ekwu maka ya bụ ọfịa adụ a ka anyị nye nkọwa mgbe anyị na-akọwa maka ọfịa adụ anyị kpọ nwa bekee tụgharị, maka na ọ mara asụ Igbo. Ọ sị na afịa dụ, ọ dị same ọfịa dụ ka ọ kpọkwara talisien. Mana ya mana talisien ọ kpọrọ ya nọ maka na ọ bụ nwa bekee na ọ mara asụ Igbo, na ọta lie ose na abụ, lie ose na abụ. Ọnyanwa bụ nyanwa ka anyị na-akpọ kịta ọfịa adụji. Ọnya ka ụmụ Igbo ji wee bụrụ ụmụ adụji na ụmụ adụ ede. Ya na ụmụ adụ bụ ụmụ ọfịa. Ndị a anyị bụ ndị ọfịa, anyị bụ ndị si n'ọfịa. Kedu ife ọ na-eme? Kedu ife m na-akọwa? Na anyị bụ ndị inine, anyị bụ ụmụ inine, anyị bụ ụmụ, anyị abụrụ, anyị bụ ndụ na onwe adụ ndụ, anyị bụ ndụ na onwe. Ya na ndụ na-adụ adụ, ndụ si na ndụ adụ. Ọnya ka Igbo ji gwa anyị si na fasi ebe dị iche iche bịa, na onwe ndị si na mmiri, na onwe ndị si na anị, ndị mfune, ndị si na anị pụta, ndị si na mmiri, ndị si na ikuku, ndị si n'ebe dị iche iche. Ọnya ka Igbo ji gwa anyị na fasi n'ebe dị iche, maka nọọ site n'okike ka fasi gbawapụta. Ya na ụmụadụ si n'okike wee gbawapụta. Ụmụadụ si n'okike. Ọnya ka anyị ji wee nye nkọwa ife dị iche iche mgbe fa bụ ụmụ iyi, wee site n'ụmụ iyi wee lue n'ụmụadụ.
mana anyị mana ọnwa oge fa bụ ụmụ atụ ya na ụmụ adụ bụ ụmụ ọfịa ụmụ adụ bụ ụmụ ọfịa adụji anyị na-ekwu maka ya bụ ọfịa adụji ụmụ arọ ji na ede ọnya ka ejikwa akpọ ndị Igbo ka anyị ji akpọkwa ụmụ arọ ji na arọ ede mana adụji oji adụ na ede ya na ụmụ arọ ji na ụmụ ede ka anyị na-ekwu maka ya bụ ndị gbawapụtalụ n'okike ndị a bụ ndị si n'okike gbawapụta na eje na n'ebe nwoke kefa eje na n'ebe nwaanyị kefa na fa n'okike bụ ofu ịma nwee ike ịgụta mmalite Igbo onye ọbụla na-enye ya mmalite Igbo na-enye onwe ya obi mgbawa na-enye onwe ya okili mgbawa isi na-enye onwe ya maka na anyị na-achọ ka anyị kọwaa anya n'etu nwa bekee si enye ife niile oge mana anyị ma na oge nwa bekee na-enye ife bụ oge nke akpụlakpụ oge dịka m si kwu n'oge gara aga kedu onye gwa nwa bekee na kịta mụ na gị na-ekwu okwu nọ 822 na-akụ kedu ka o si ma nọ 822 na-akụ ọ ife onye uke kpọrọ nkịtị aka ọ na-aza ọ nwee kekwasị anyị na kịta anyị na-ekwu okwu nọ 1am na-akụ maọbụ nọ 1pm anyị ekweta maka na etu o si wee ka oge wee baalịa ulu fa wee kwekọrịta na fa ga-ekwekọrịta ya etu a na fa ga-eweli etu a ka ọ wee baalụfe ụlọ ya na etu a ka nwa bekee si wee fụ ụwa nke na ụmụ adụji bụ ụmụ arọ ji na ede ụmụ arọ ji na ede bụ ndị gbawapụta n'okike ịma nwe ike inyefe oge onye akpata na nwa bekee tata ọ sị gị na ya afụkwọ ụbụrụ nka na ya afụkwọ ọkpụkpụ mmadụ nke anyị niile naanị ọ chọkwa ka onye oge onye kwu ya oge ọma ndabakwa n'oge ọ gwakwara gị dịka tata na nọ na 2023 ya nke ọ na-akọwa n'ụwa nke kịta bụ ụwa nke 2023 mana ịgabakwa n'ịgụ akwụkwọ nwa bekee ilukwa gwakwa gị na nke a bụ 2023 gịnị current era 2022 current era nke a na-akọwali na ọ nwekwa 2023 before the current era BCE nwekwa anya etu a ka o si eme olu oge ọ na-enwerozi ike itinye oge ọkpọ ọnya antiquity ya na nkọwa anyị na-enye tata bụ nkọwa bụ na ịchọ itinye na nke ụwa nwa bekee ịma na ị ga-etinye na antiquity maka na onwere oge nwa bekee ga-etinye nwe onwere oge ọ ga-agwa nwe onwere oge gị nwa bụ onye Igbo ga-ekwu Igbo ji pụta n'okike ekenekwa m ụmụnne m ya na ndị anyị na-ekwu maka fa bụ organic beings ndị inine na ndị ụmụadụ ji na ụmụ arọ ede bụ ndị inine organic beings ya na nwa bekee na-ekwu maka nwa bekee na-ekwu maka man nke a bụ ndị nwere ike ịkpọ n'eziokwu the who the hue of man nke a bụ the humus ya na aja bụ aja nke mmadụ kpụpụtalụ mmadụ tata o nwere onye zitelu m ozi tolu m ịnyịnya wee na-ezikọ m ebe nwa bekee bụ sayentist na-akọwa na kafara bụ ndị ọcha nọ anyị nwa bụ ndị ojii mụfa site na ịgba anụ ọfịa site na iwelu ife anyị ji ama ọmụmụ tinye na anụ ọfịa o wee kepụta fa ya na nwa bekee ọbụla ịfụ na ọ bụ na ije nene anya na ị ga-afụ na ọkala mmadụ ọkala anụ ọfịa mana ije nene ndị ojii ị ga-afụ na onwero ife gbasanya na anụ ọfịa chachali mana anyị na-ekwu na anyị bụ human mana ọ bụ na nwa bekee na-ekwu maka human ịma na nwa bekee na ife ọ na-akọwa na ya nọrọ n'ime sef na ya abadụ n'ime maka na o ji onwe ya akọwa ọnya ka o ji wee nye gị mgbe o kwuo si no evolution of man
mgbe fa ji okwu na-aga ije, mgbe fa ji wee kunie ọtọ, mgbe fa bụ sọsọ ajị mana ọ dịrị etu a na ndụ mụ na gị. Anyị bụ mma ndụ ndị gbawapụta n'okike. Nwa bekee emenwe ike ịtụgide aka wee si na mgbe anyị malite, anyị menwe ike ịtụgide aka wee si na mgbe anyị malite. Ya na ụwa anyị dụwa gị iche, ndụ anyị dụwa gị iche na ụwa nwa bekee. Anyị na-ekwu maka aka ọra, anyị na-ekwu maka obinagụ, ofu obinagụ a, ofu arọ ichie ndị ichie, nya aka ndị ichie, arọ obinagụ. Anyị mana onye anyị na-ekwu maka ya ife a, ịma nji etu nwa bekee si akụwa maka mmadụ wee kọwa maka ya. Ọ nke a bụ ebe m na-achọ, ife m na-achọ ka anyị ghọta. Anyị ama nji etu nwa bekee si akụwa maka mmadụ kụwa maka ya, maka na nkọwa mmadụ niile nwa bekee na-enye bụ site n'anya nke nyanwa, mana nyanwa na onwe ya na anya nke nyanwa na ọ bụrụ mmadụ, maka na o zuru ezu. O nwere ụba ọmụmụ, o nwere ụba mmadụ, o nwere ụba nni, anyị ezuru ezu. Ọ nke akpata o ji na-awagharị na-achọ onye oyi wepụta, na-achọ ndị ọ na-analụ nke fa n'ụwa wee nye gị ife ọ na-akpọ teknọlọji, nka na ụzụ nke, maka na iwe dị ya n'obi na anyanwa na onwe ya na ya da atọ na anụ arụ adịrọ mma, akpụkpọ arụ adịrọ mma, na ihe nwere ụba ọmụmụ. Onye kpatara na ị na-agagharị ụwa nwa bekee niile, ife ọ chọọ bụ ka ị were ọmụmụ wee nweta akwụkwọ iji nọdụ na befa, maka na ọmụmụ anyị na-enyefa ka fa ji adị, na iwepụ itinye ọbala ndị ụmụadụ n'ime fama ntọnwụ, maka na fapụta ile anwụcha afafe enwe nsogbu, fapụta ilo anwụ sọsọ anwụcha afafe enwe nsogbu, fa ya bọọ ya, akpụkpọ arụ fa dụrọ mma, fe nwere ụba ọmụmụ. Ya na fa ọ dị fa mkpa ka fafụ na ndị oji na-amụchilufa, ma ndị na-achịfa achị, ma ndị bụ ndị isi fa, na oji ya adịlele n'ọbalafa ka fa wee nwee ike wee nọ onwe n'ụwa. Ya na ndị a na-ekwu maka ya bụ ụmụaka aka anyị ma n'ọnya nwa bụ arọ obinagụ. Obinagụ abụ aka ndị ichie ndị ichie, na ọbụrụ mmadụ dịka anyị si ghọta, ọbụrụ mmadụ dịka nwa bekee si ghọta. Ya na akọọra bụ ichie ndị ichie. Ndị ichie anyị na-ekwu maka ya bụ ndị ichie ọfịa adụji. Ya na onwero mgbe anyị bụ ndị Igbo ji wee bụrụ ndị anyị bụ na-abụrụ ụmụ ọfịa. Anyị bụ ụmụ ọfịa, ụmụ inine, oife anyị bụ. Anyị bụ ụmụ inine, anyị bụ mmadụ inine, anyị bụ ndị si na okike gbawapụta. Na-ekwu maka inine ka unu ghọta ebe m na-eje. Ndị si na okike wee gbawapụta, ịma nwe ike inye oge, ịma nye ike inyefe oge. Ya na anyị na-ekwu maka arọ ka anyị ghọta na anyị na-ekwu maka mmụọ, ka anyị ghọta na ụmụ arọ dịka mụ na gị bụkwa ọkala mmụọ a na-ekwu maka ya. Ọnya ka o ji zite ozi agwụ kpọrọ ụmụ ozi ga-enwe ike inye anyị ife anyị ga na-eli wee nwee ọmụmụ. Ọnya ka o ji wee nye anyị ụmụ adụ, ndị na-adụ ndị ọmụmụ bara ụba n'imefa. Adụ bụ agịnị? Adụ ji, ji na ede ka eji achụ aja ọmụmụ. Ji na ede ka eji achụ aja ọmụmụ site na ji, site na ede. Ife m na-ekwu ife a bụ ife ị ga-abịa ịghọta na ọ bụrụ sọsọ ilie sọsọ ji, ilie ese ede, na ife m na-ekwu bụ ife niile si n'ọfịa pụta. Ọfịa m na-ekwu maka ya abụrụ na ị ga-awaba n'ime ịkpa, maka na ime ịkpa anyị na-achọ ịwaba nwanechi ịpụta ọbụna alụghị ọnụ, ọghọ esteti, ọbụla ebe mmadụ bi. Ya gịnị ka a na-akọwa? Na arọ bụ mmalite ụwa ndị Igbo niile. Ọnya ka o ji agụla anyị oge, ọnya ka o ji kwabụrụ arọ obi na-agụ oge. Kedu isi mbido, kedu isi njedebe? Enwere isi mbido, enwere isi njedebe. Gị nwa ama nkwụ mbido ya, mụ nwa ama nkwụ isi njedebe ya.
nwa bekee nyere anyị ọgbọ nyezie anyị arọ gwa ya na anọ n'arọ nka gwa ya na ịdị arọ nka tie ife niile n'ọgbọ tie ife niile n'arọ mana ife igbo nwee bụ ọgbọ n'oge ife igbo na-enwe bụ ọgbọ n'oge oge nke amị oge ntiji egbe oge otikpọ oge ezi dị n'okwu ụkwa oge ka igbo ji agụ oge na-arọ nyanwa bụ obi na-agụ oge na-agụnya bụ oge ya na ọgbọ mebe ife onye igbo emebe ife ya na anyị na-ekwu maka gịnị igbo tata bụ ụmụ arọ ụmụ ndị ọfịa duji nke a na-akọwa na fa dị iche na nwa bekee nke a na-akọwa na igbo dị iche na nwa bekee ụmụ ọfịa duji ife ndị a bụ ọfịa ndụ ndị igbo ọfịa bụ nyanwa bụ ife ji ndụ ndị igbo ewepụga ọfịa igbo ama nnọọ maka na ọfịa bụ ife niile ebe a ka anyị si wee kpatụ aka na ahajinomics ka anyị wee ghọta na ọtụtụ ife nwa bekee wepụta n'igbo nwekwalu nkefa dịka anyị si wee kwuo maka nka na ụzụ teknọlọji wee ghọta na ife nwa bekee bụ n'uche na nka na ụzụ dị iche n'ife igbo bụ n'uche na nka na ụzụ bụ maka ife ọfịa duji ka nnipụta gbasikapụ ka mmadụ lijuo afọ ka mmadụ ụba ọmụmụ wee dị ụba uto dị ụba ndụ dị mana nwa bekee nka na ụzụ a bụ ka e wee mebie ụwa ka e wee banye agha ka e wee mee nka ka e wee mebie mmadụ ya na akụ na ụba igbo si n'ọfịa akụ na ụba ndị oji si n'ọfịa kedu ife anyị ji ghọta nke a nwa bekee ghọtakwala onye aka o jikwa abịa ma ọgwụ a na-aṅụ ma ife eji eme mkpụrụ ọgwụ ma nni ma ife eji alụ ụlọ ma ife eji alụ fon ma ife eji alụ ka mụ na iji ekwu okwu ife ndị a niile esi n'ebe n'ọfịa pụta ya na ọka na ube anyị kwu maka ya bụ nne ụzụ bụ nyanwa bụ onye funwụlụ ọkụ mbụ eji wee wepụta okwute wee mee okwute ọbụla igwe anyị melụ nka na ụzụ ndị igbo melie ka ọ bụla ife eji alụ ọlụ n'ubi maka na nna bụ arọ ji na arọ ede si anyị bịa n'ọfịa anyị tinye ofu ife naanị ka anyị mmụwanye ya na itinye ofu ede naanị ọ na-apụta ọchịla ụmụ ọnya ka eji atụ inu nnu gwa m ife baa naanị dị ofu na-apụta chịla ụmụ maka na ọbụ ọmụmụ etu aka ọ dịkwa na ji etu aka ọ dị n'ede etu aka ọ dị na mkpụrụ mango ịtasị tụfuo ịtasị ya etufuo were aka ya pụọ opuo bụ nnukwu ukwu mango ị ga-atagide mango ọ bụzi so ofu mkpụrụ mango ka ọ ya enye ị ga-atagide kedu ife ndị igbo na-akpọ mango ugile etu aka ọ dị na mkpụrụ osisi dị iche iche mana ọ bụzi na nke a ga-alụ nka na ozu mee anyị ji wee weta mma weta ọgụ weta ube ife dị iche iche mbazụ eji egwupụta ji naanị ife ndị a niile yepụ na ine enye anya ọfụma ịfụkwa na ife agha ka ọ bụ mana ọ bụrụ agha ka ebu n'uche wee wepụta fa ọ bụrụ agha ọbụna dị egbe ọ bụrụ agha ka igbo ji wepụta egbe ka nka na ụzụ ji wepụta egbe bụ ife eji eme mmemme ife eji eme emume elijusi afọ na-eme emume eweluzie egbe wee na-enye ekene maka na egbe ka eji ezipụ ozi n'ọta aka ọnya kpata eji wee na-enye nnu ife da anamba anụ anamba ọwọrọ mgbe igbo ji wee si nnu ife da anamba gbuo igwe mmadụ ife ndị a niile bụ nkọwa na ọmụmụ iji ghọta na nghọta igbo dị iche nghọta ọhaji ọkụ dị iche
n'ife anyị na-aghọta dịka nka na ụzụ nwa bekee. Ya na ọlụ ugbo ka Igbo ji enye onwe fa nni, maka na fa bụ ụmụ ọfịa, fa bụ ụmụ inine, ya na fa ga na-eli ilile, fa ga na-emetụ aka n'anị, aka aja aja na ụlọ mmanụ mmanụ. Ya na ọlụ ugbo bụlufu ife niile. Site n'ọlụ ugbo ka fa ga-ejele ụlọ nwee ọmụmụ, baa ụba, nwee ọṅụ, nwee aṅụrị. Ọnya kpata na mmemme Igbo niile gbasara ọlụ ugbo, mgbe eji asụcha, mgbe eji akọnye, mgbe eji ezu ike, mgbe eji egwu egwu, mgbe eji eke eke, mgbe ejikwa ezu ike, mgbe mkpụrụ osisi na-amị, mgbe mkpụrụ osisi na-ada amị, mgbe osisi gburu mgbu, akwụkwọ niile gburu mgbu n'osisi. Mana Kronos complex site n'ife o kwuru n'ozi ozilu in the 14th century, ọ sị na a ga-eme ụmụadụ fa abụlụ gịnị, fa abụlụ ndị ga-abụ odibo. Tata ọnyanwa bụ ife ifụlụ, ọnya akpata na ozi nzi 2018 bụ na 2023 ka o mezu, na anyị ma na anyị ga-enwe nsogbu ego, maka na agwaghị anyị gbaalụ ji gbaala edejebe akwụkwọ, maka na Igbo aghọtago dịka esi kwu na ị ga-agbanwe, ị ga-eme nyu ọkụ fa, gbanwee ụwa fa, gbanwee nghọta fa, gbanwee ndụ fa, ka fa sobe ụzọ ọzọ, nyefe okwukwe ọzọ, ka echiche fa wee dị iche, ka echiche fa wee dị iche n'etu o si kwesị ịdịnụ. Kịta ifefa na-achụzi ya bụrụ maka ọlụ ugbo, abụrụ maka inye onwe nri, na ejesi akwụkwọ inweta ọlụ, ife niile ebe ego oyibo, inweta ya bụ ego oyibo ma ndebia nọ n'ihe eje tinye n'ụlọ akụ. N'ara aka ifu na ego oyibo dị n'ụlọ akụ enwere ife ọ bụ n'oti anya afọ ụzọ. Mana onye nwere akpụ na anị nwere ife, onye nwelu ji na anị nwere ife, onye nwelu mango na biya nwere ife, onye nwe pọpọ na biya nwere ife, onye nwe soursop na biya nwere ife, onye nwelu onugbu na biya nwere ife, onye nwelu ukwu nkwụ na biya o si na ya wee nweta mmanụ nwere ife, onye nwere anị ebe ọ gafu mkpụrụ tomato wee gbalịa, o nwere ife. Ọ ife ndị a ka anyị na-aghọta. Ọ ife a ka Igbo ji maka ya wee na-eme mmemme iri ji, maka gịnị? Ka fa wee lota nọ site na olu ugbo ka ike na ndụ fadị. Ya na odibo bụ onye a na-enye enye, dịka nwa bekee sikwu na ọ ga-atụgharị ụwa nke ndị Igbo, mezie anya ebulu odibo, a na-enye anyị enye. Ọnya ka anyị ji agbaghalị ụwa dị iche iche, maka na fe wee na site n'ịgụghalị anyị afa, site n'iseghalị enyinyo anyị na ụwa anyị, na inye anyị ọchịchị na nghọta nke fa wee kposa ụwa anyị, na inye anyị okwukwe nke dị iche na-abụrụ okwukwe nke anyị wee kposa ụwa anyị. Ọnya ka anyị ji wee na-ekwu maka na ụba na akụ bụ ji na ede. Ụba ndị Igbo na akụ ndị Igbo bụ ji na ede. Ọ ji na ede bụ ife niile, ọ ji na ede ka eji eme ife niile. Ọfa bụ isi ndị niile na-esotazi. Onye nwe ji na Igbo, nwoke ga-abụ di ji, nwunye na inyom abụlụ ọkwa ede. Ọnya ka inyom ji wee bụrụ ịyọm, ọnya ka o ji echi ịyọm, ọnya ka o ji echi lọlọ. Ọ ede ọkọ n'ubi, ọ ede ọkọta naanị, o ikpo ede okpubelu dịka nwoke si bụrụ di ji. Ọ ji nwoke kee n'ọfịa, kee n'ọba melie ọbụlụ di ji. Etu a ka o si wee mee iyom bụ ede, ọbụlụ lọlọ, ọbụla iyom. Mana kịta anaghị jizi ego egota ife ndị a niile. Ọ bụrụ ọzọ maka na anyị nwere ụba ji ma ụba ede ka anyị ji enwe ife ndị a niile. Ya na Igbo gwala na ndụ bụ isi akụ. Ndụ bụ isi akụ. Mana Igbo gwakwala anyị na ji na ede na-enye ndụ. Ya ndụ bụla isi akụ, ji na ede ga-enye ya ndụ. Nke a na-akọwa na ozi ezitela anyị gbaghalụ ji gbaghalụ ede jebe akwụkwọ bụ ozi ezitela anyị ka anyị wee bụrụ ndị na-enwero ndụ.
na onye gbaghalụ ji gbaghala ede ọmarozi ka esi akọnye ji, ọmaro ka esi akọnye ede, na onye a bụ onye na-enwere ndụ, maka na isi akụ bụ ndụ, mana ji na ede na-enye ndụ. ya na ama ka akụ anyị enwe na abụba, na anyị kwesị inwe ife si n'ọfịa pụta, anyị kwesị inwe ife si na anị apụta, anyị kwesị inwe ine onwe anyị nne. ji na ede Igbo na-akụwa maka ya bụ gịnị? Igbo inye onwe fa nni. ji na ede Igbo na-akụwa maka ya bụ inye nni, bụ nni self-sufficient. na Igbo ga-adị self-sufficient through agriculture. ọ ife Igbo na ọ ife akụkọ a niile na-akọwa. ọnya bụ ofeji ọkwa anyị na-akọwa maka ya n'ọnwa. ya na mgbe a na-ekwu na ọnwa mbụ, ọnwa abụọ, ọnwa atọ, ọnwa anọ, ọnwa ise, ọnwa isii, ọnwa ise, ọnwa asatọ, ọnwa itoolu, ọnwa iri na ofu, ọnwa iri na ebu, ọnwa iri na atọ, wee kpọọ ọnwa mbụ, kpọọ ọnwa abụọ, kpọọ ọnwa ifejiọkụ na isaa, ka anyị ghọta nọ ife a ka ọ na-akụwa maka ya. maka na anyị ma na isaa bụ ebe ọ ga-abụ olie isaa ọna, na ife lie isaa ọna. nke a na-akọwa na ofejiọkụ ga-abụ ebe Igbo ga-agbado ụkwụ wee nwee ike wee na ịna na-abụrụ ịnaghachi anaghachi na wee na-anọsi ike. ya na ọfịa, anụ ọfịa bụ nni, anụ ọfịa bụ nni, mana ọfịa anyị na-ekwu maka ya bụ ọfịa anị. kedu ife nke a na-akọwala anyị? na anyị welụsịa olo ofejiọkụ, anyị welụsịa olo ọfịa ji ọkụ, maka na ọfịa epụrụ n'elu na ọfịa pụ naanị. anyị welụsịa olo ọfịa ji ọkụ. ya na anụ ọfịa si n'ọfịa. ife ndị a bụ ife enyere Igbo ka falie, ọ bụrụ anụ ụlọ. anụ ọfịa dị mma olili, mana anụ ụlọ adịrọ mma olili. Igbo adịghị eli anụ ụlọ eli, maka na ife Igbo ji eme nni, Igbo ji adị ndụ si n'ọfịa. ọnya ka Dr. Suagwu ji wee nye anyị atụmatụ mgbe ọ gbara afa jụọ ase maka Igbo. ife pụtasị na ya bụ afa, ọsị nwaanyị a na-amụ nwa ka onye zụa. ndị Igbo kwụsị ọmụrụ zụa. ọsị gịnị mere mbuze ji ebusizi ana Igbo? ya na Igbo mụọ nafa ga-azụ na mbuze ama mgbu ana Igbo, ma ọ bụ na Igbo ghọta ndụfa na ọfịa. ife a na-agwa anyị na gịnị? na ndụ Igbo bụ ndụ site n'ọfịa, na Igbo ama mụọ nwa ka onye zụa, na ife ga-azụli Igbo nwa abụ Igbo na onwe ya site n'ife Igbo ga-akụta. Igbo ga-akụta akụ, kụta ụba, kụta ọmụmụ site na itinye imetụ aka naanị, na aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. mana ị ga-asị ka eze anyị naanị adịzikwa. ọ bụrụ mmadụ niile ka anyị na-adịsịrọ. o nwere ebe anyị gbakasịrị arụ n'ala Igbo. ama m na ife dịka obodo m kịta na anyị adịrọzi etu a, mana Chinefu a na-agbanwe, amala etu ozi esi ewepụta ife. mana ife a na-akwa bụ na Igbo achọziri imetụ ife ọbụla aka. onye ọbụla kpọbara ife n'afịa, olesịa wele ego tinye na bank. n'ime ara aka ifo na ọtụtụ ife niile a akpọbara n'afịa, ọtụtụ ife niile a enwerozi ike iliere, enwere ike igi ego. maka gịnị? na afụrụ ego eji ego, maka na ụlọ akụ nwere nsogbu, maka na iwepụta ego fịara arụ. ya na onye ji ego na-adịrọ n'ụlọ, maọbụ onye ji ego dị n'ụlọ wee gwa ya na ego nke a na-ama nlizi eli, onwezi ụlọ ọbalị. sọsọ ife inwe bụ ọ bụ na inwelu nri, ọ bụ na inwe ji, ọ bụ na inwe ede, ọ bụ na inwe nri n'ụlọ. so ya bụ nke jigode, nke inwe ike iji nye onwe ya anya. ya na lie adụ agwala Igbo asị lie adụ ka ịdụ onwe, na ji adụ lie ji adụ ka ịmala ife. maka na enwe ji nwee ji dị n'ụdị n'ụdị. mana ife a bụ atụmatụ na inu ka a na-agwa ndị Igbo na ji a na-ekwu maka ya bụrụ sọsọ ji, kama na a na-ekwu na ji bụ isi nri ndị Igbo.
ji na ede akpụ osie mana ọ ji na ede ka anyị na-ekwu maka ya na ife ndị ọzọ dịsizi iche iche. Ya lie ose na abụ ka ife ụzọ na-akọwalụ ndị Igbo na ose na abụ bụ ịsaa na abụ, mana anyị mana dibịa ma ife o ji ose na abụ eme, maka na ose na abụ bụkwa afịfịa dị n'ọfịa ime alụ. Ose na abụ bụ afịfịa dị n'ọfịa, adụ bụ afịfịa dị n'ọfịa, mana dibịa maka o si eji ose na abụ afụ ụzọ. Mana ose na abụ anyị na-ekwu maka ya bụrụ nke nwa dibịa, maka na ama n'asụsụ Igbo mileni ife anyị na-ekwu maka ya kịta bụ ise na abụ. Kedu ife bụ ise na abụ anyị na-ekwu maka ya? Anyị ma na ise bụ bali ikenga, na abụ bụ arọ, abụwa arọ, ya lie arọ. Igbo dị omimi nne. Ihe lie arọ ka efe ụzọ, lie arọ na ụbala ikenga ka efe ụzọ. Ọnya ka Igbo na-akọwa mgbe o ji si gị lie adụ ka edowe onwe ka ịmala ife. Lie ose na abụ ka efe ụzọ. Ife Igbo na-akọwa bụ ife Igbo na-akọwa. Ife ọ na-ekwu bụ anya ime mmụọ, maka na ife mmadụ lile ọnụ bụ nyanwa na-akọwa ka akọ na uche dị. Ọnya ka popu ji wee kwue wee sị na ọ chọọ ka emee ndị oji ka fabụlụ ndị enwe dịka isi kwu kịta, na onye a na-enye bụ odibo ka fabụlụ ndị enwe si kpochapụ ụzọ ụwafa, ụzọ ndụfa, ụzọ akọ na uchefa, ụzọ amamifefa, si mechie si mee ka ọchịchị baa n'ụwafa. Na-eme etu a na ọchịchị ga-aba n'ụwafa. Tupu ọchịchị a na ka a ga-esi mee ka ife ịtọ na wee mezue. Osi wepụ okwukwe fa, mee fa ka fa bụrụ ndị ga-ekweta na Christianity. Fa kwetasịa ka nghọta fa wee dị iche, ka amamife fa dị wee dị iche, ka ụba fa wee dị iche. Nwa bekee butere ụlọ akwụkwọ n'ala Igbo maka na ọ chọọ ka ndị Igbo gụọ akwụkwọ mala ifefe ụzọ. Nwa bekee butere ụlọ akwụkwọ n'ala Igbo maka na ụwa ndị oji, maka na ọfụka ụmụ ndị a n'anya. Ndị butere ụlọ akwụkwọ n'ala Igbo bụ ụka Christianity, maka na ụzọ eji wee kọwalị ka i wee gụta nwa efe dị n'akwụkwọ fa ga-eji wee mee ndị oji uru, wee gbanwee ụwa fa, gbanwee ndụ fa, wee mee fa ndị enwe. Ọnya ka o ji wee bụrụ na obodo niile a na-akpọ mba niile dị n'ime Afrịka onwero ndị nwe onwe fa, maka na ndị ojii bụ ndị eji. Mana ndị a bụ ndị oji, ụmụ ji, ụmụ adụji, lie adụji ka ịdụ onwe, ka inwe akọ, ka inwe uche. Ọnya ka ọfịa ji ọkụ ka arọ ji si na ya bụ aka, na ya bụ nna ya, na ya bụ ichie ndị ichie, na ya bụ isi. Anyị bịa chọtịa n'ugbo, anyị bịa chọtịa n'ọfịa, ka anya anyị uto, nye anyị ndụ, nye anyị ọmụmụ, nye anyị ụba. Ọnya ka Igbo ji wee gwa anyị na ọnya nwa bụ onye nọ n'isi ọmụmụ na ụba. Onye nọ n'isi ọmụmụ na ụba, ife Igbo gwara anyị. Ọnya ka anyị ji wee na-akọ maka adụji tata. Lie ose na abụ ka efe ụzọ. Ya na ilie adụji, lie ose na abụ, na ị ga-afụ ụzọ, maka na ị ga-afụ ụzọ ime mmụọ. Ị ga-ama ife mmụọ gị ga-emeghe. Mana nwa bekee si gị mba gị eme n'etu a, gị nwee okwukwe dị iche, ka nghọta anyị wee dị iche. Nke akpata na anyị chọọ ndị ọchịchị enu, chọọ ndị ọchịchị anyị. Ndị ọchịchị niile anyị na-eje atọ ụlọ bụ ndị maala ife, bụ ndị jele akwụkwọ, bụ ndị na-asụ bekee, bụ ndị ghọta ụwa nwa bekee, mana fe nwere ike ime ka ụwa anyị dị mma. Maka na nke a abụrụ ifefa bịa ịlụnụ, maka na ka anyị ra bụ ndị jele akwụkwọ, bụ ndị gụrụ akwụkwọ. Ọ bụ na anyị gụchaa akwụkwọ nwa bekee, anyị agụghalịrị ya, ghọta na ife niile a na-agụ
anyị gụta n'akwụkwọ abụọ ife ga-emebi ụzọ nke anyị wee debe ụzọ nwa bekee ka nwa bekee wee bịa were ụwa anyị na-enye onwe ya nri, were ụwa anyị na-enye ya onwe ya ndụ, were ụwa anyị na-enye ya onwe ya mmadụ, dịka isi ghọta na the Kronos complex na fe enwe nri, enwe mmadụ, enwe anị. Fa were ụwa anyị fe enye onwe fa anị, fe were ụwa anyị fe enye onwe fa nri, fe were ụwa anyị fe enye onwe fa mmadụ. Ọ bụrụ na anyị aghọtala ya, akwụkwọ niile anyị na-agụ bụ anyị gụchaa anya fenye anyị ọrụ anyị ga-eji wee na-ekpochikwa ụzọ nke anyị, na-ekpochi ụwa anyị, na-emebi ụwa anyị, wee na-anaghachi azụ ya na anyị ga-efe ise a n'anya, anyị ga-efe ise a n'anya lie ose na abụ ka efe ụzọ. Ekenekwa m unu. Ose na-aba anyị na-ekwu maka ya bụ isaa, fie isaa n'anya ka efu ụzọ. Ekenekwa m unu ụmụnne m. Ebe a ka m ga-eweta ozi m tata n'isi njedebe. Amarụkwa m ma okwe ịghọta maka na Igbo dị omume. Mgbe ụfọdụ a na-akụ akụ ọ dịka a na-akụsa akụsa. Ekenekwa m unu. Nọdụ n'ọfụma ndị nke m. Afa m bụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na-arụ bụ nke unu, site n'ebi ebi lue n'ebi ebi. Ozi nzi tata enwekwa ike ọ bụrụ na ọ dụrụ m maka na enwe ike bụ na my network adụrụ maka ọ bụrụ ebe m na-anọ ezi ozi ka m nọ tata. Ekene m unu, daalụnụ. Ekene ọma unura wee bịa tata. Afa m bụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Afọ m unu n'anya rinne. Ka emesịanụ.